Ọpụpụ isiokwu nke 3 site n'amaokwu nke 1. Ma Mozis na-azụ igwe ewu na atụrụ nke Jetro, bụ nna nwunye ya, bụ onye nchụaja Midian. O wee duru igwe ewu na atụrụ ahụ gaa n'azụ ọzara. O wee bịaruwe ugwu nke Chineke, ruwe Horeb. Mmụọ ozi nke Jehova wee mee ka ọ hụ ya anya n'ire ọkụ site n'etiti osisi nta. O wee hụ, ma lee, osisi nta ahụ na-ere ọkụ, ma erepịaghị osisi nta ahụ. Mosis wee sị, ka m wezụga onwe m hụ oke ihe ọhụhụ nke a. Gịnị mere osisi nta ahụ na-ejighị rechapụ? Jehova wee hụ na o wezụgara onwe ya ịhụ. Chineke wee si n'etiti osisi nta ahụ kpọọ ya oku sị, Mozis, Mozis. Ọ sị, lekwa m. Ọ sị, abịarula nso ebe a. Yipụ akpụkpọ ụkwụ gị n'ụkwụ gị abụọ, n'ihi na ebe nke gị onwe gị na-eguzo n'elu ya, ala nsọ ka ọ bụ. Ọ sịkwa, mụ onwe m bụ Chineke nke nna gị, Chineke nke Abraham, na Chineke nke Isaac, na Chineke nke Jekọb. Mozis wee zobe iru ya, n'ihi na ọ na-atụ egwu ilegide Chineke anya. Jehova wee sị, ahụwo m n'ezie mweda n'ala nke ndị m nke dị n'Ijipt. Anụwokwa m iti mkpu ha, n'ihi ndị na-achị ha n'ihe ike, n'ihi na amawo m ihe mgbu ha niile. M wee rịdata ịnapụta ha n'aka ndị Ijipt, na ime ka ha si n'ala ahụ rigorue ala dị mma nke sakwara mbara, rue ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya, rue ebe nke ndị Kenan, na ndị Het, na ndị Amọrait, na ndị Perizait, na ndị Haivait, na ndị Jebus. Ma ugbu a, lee, iti mkpu ụmụ Izrel eruwo m ntị. Ọzọkwa, ahụwo m mmegbu nke ndị Ijipt na-emegbu ha. Ugbu a kwa, bịa, m ga-ezikwa gị jekwuru Fero, gị mekwa ka ndị m bụ ụmụ Izrel si n'Ijipt pụta. Ma Mozis sịrị Chineke, onye ka m bụ na m ga-ejekwuru Fero, na m ga-emekwa ka ụmụ Izrel si n'Ijipt pụta? Ọ sị, n'ihi na mụ na gị ga-anọ. Nke a bụkwara gị ihe ịrịba ama na mụ onwe m ezigawo gị. Mgbe ị ga-emeworị ka ndị m si n'Ijipt pụta, unu ga-efe Chineke n'elu ugwu a. Mosis wee sị Chineke, lee, mgbe mụ onwe m na-abịakwute ụmụ Izrel sị ha, Chineke nke nna unu ha ezitewo m n'ebe unu nọ. Mgbe ha ga-asịkwa m, gịnị bụ aha ya? Ọ bụ gịnị ka m ga-asị ha? Chineke wee sị Mozis, abụ m ihe m bụ. Ọ sịkwa, otu a ka ị ga-asị ụmụ Izrel, abụ m, ezitewo m n'ebe unu nọ. Chineke sịkwara Mosis ọzọ, otu a ka ị ga-asị ụmụ Izrel, Jehova bụ Chineke nke nna unu ha, Chineke nke Abraham, na Chineke nke Isaac, na Chineke nke Jekọb, o zitewo m n'ebe unu nọ. Nke a bụ aha m rue mgbe ebighị ebi. Nke a bụkwa ihe ncheta m rue ọgbọ niile. Jee, chịkọta ndị okenye Izrel, sị ha, Jehova bụ Chineke nke nna unu ha,
Chineke nke Abraham na Isaac na Jacob, o mewo m ka m hụ ya anya. Ọ sị, eletawo m unu n'ezie, hụkwa ihe a na-eme unu na Ijipt. M wee sị, m ga-eme ka unu si na mweda n'ala nke Ijipt rigorue ala nke ndị Kenan, na ndị Het, na ndị Amorite, na ndị Perizite, na ndị Hivite, na ndị Jebus, ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya. Ha ga-egekwa ntị n'olu gị. Ị ga-abịakutekwa eze Ijipt, gị onwe gị na ndị okenye Izrel. Unu ga-asịkwa ya, Jehova bụ Chineke nke ndị Hibru ezutewo anyị. Ugbu a kwa, biko, ka anyị jee ije nke ụbọchị 3 na ọzara, ka anyị wee chụọra Jehova bụ Chineke anyị àjà. Ma mụ onwe m maara na eze Ijipt agaghị ekwe unu jee. Ọ bụghị n'aka dị ike. M ga-esetịpụkwa aka m tigbu Ijipt n'oke ọlụ m niile nke m ga-alụ n'etiti ya. Emesịkwa, ọ ga-ezilaga unu. M ga-enyekwa ndị nke a amara n'iru ndị Ijipt. Ọ ga-erukwa mgbe unu na-ala, na unu agaghị agba aka laa. Ma nwaanyị ọbụla ga-arịọta n'aka nwaanyị agbata obi ya, na n'aka nwaanyị nọ n'ụlọ ya dịka ọbịa, ihe ọla ọcha na ihe ọla edo na uwe mgbokwasị. Unu ga-etinyekwa ha n'arụ ụmụ unu ndị ikom na n'arụ ụmụ unu ndị inyom. Unu ga-anapụkwa ndị Ijipt ihe ha n'aka.